ifulu na nwoke pụlụ njem one ojero sọsịa nya bụ na ịrapụrụ nne gị na nna gị wee mee gịnị wee lapalụ na arụ nwaanyị ka ọ bụrụzie sọsọ gị na ya. Ezinụlọ Igbo includes father, mother, children, grandparents, in-law, ikwu nne, ụmụnna. Igbo mụlụzie m ọzọ ekene m ọ ka kwado nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị n'Igbo Amaka TV. Igbo niile asị nke ha na-anọsọ na Igbo ka ọ mara gị mma. Eji m obi ọcha m na obi ụtọ m wee na-anabata gị tata na-agba nke mbụ na nya bụ njem nchekwa ezinụlọ, safe family. Tata anyị ga-enebanye anya ihe bụ ezinụlọ, family. Ọ bụrụ na abịa na nkọwa nke ndị ọcha nke anyị na-agụta n'akwụkwọ, asị anyị na family is made up of father, mother, children. Ọ bụ otu a ka ezinụlọ, which means family, si wee dị n'ala Igbo. Ọ bụ gịnị bụ ezinụlọ? Ezi is a word like an outside. Ụlọ bụ another word. Ya bụ na iwekọta ihe a na-abụ a ọnụ, eweli ya wee mee gịnị? Mele otu okwu bụ nya bụ ezinụlọ. Unafulu na-akpọlugo ndị nọ n'ezi, na-ewetego ihe nọ n'ezi webata ya n'ụlọ, mee ka ha ncha wee mee gịnị? Bụlụ ofu. Unu bụ ndị na-eje ụka, ọkwa akwụkwọ nsọ gwara unu na a man ka bụ woman ya rapụ nne ya na nna ya mee gịnị? Nakwulu die ha na-abụ wee mee gịnị? Wee bụlụ otu. Ifulu n'otu a ka nwoke pụlụ njem jeje nụọ nwaanyị, ọ galụ n'ezi maka na nwoke yara anụ nwanne ya, mmadụ anara anụ nwanne ya. Ya bụ na nwoke a pụlụ njem a melụ gịnị? Galụ n'ezi. Mana ihe dịzi iche bụ n'ezi nke a ọ galụ, ọ garọ sọsịa. Ezi nke ahụ ọ galụ, ọ rapụrụ nne ya na nna ya wee gaa ya. N'ezinụlọ nke ọ batalụ, ọ na-eji ịkpọrọ nwa ha, ọ kpọrọlụ sọsọ nwa a. Nwaanyị a ọ chọrọ ịnụ, ọ kpọrọlụ sọsịa. Ọnya bụ ihe dị iche. Nya bụ na oge nwoke topụtara ihe ji nwoke eme wee ji iwube ezinụlọ nke ya. Ọ bụrụ sọsịa so eme gịnị? Eje ndị one ka nya na ya na-esi aga, ma nna ya ma ụmụnne ya na-eme gịnị? Na-esi aga. Nne na-emekwa gịnị? Na-esi aga. Otu a ka ọ ga-esi wee baa n'ezinụlọ nke nwaanyị a wee mee gịnị? Kpọlụkwa ihe niile mekili up that family. Ọnya melụ na ọ bụrụ na ịnụọ nwaanyị a, unu eme gịnị? Be nwaanyị a bụrụ gịnị? Ikwu nne ma unu mụta nwa. Ọnya melụ na ndị be nwaanyị a abụrụ gịnị? Ụmụnne nwunye gị. Otu a isi akpaso ụmụnne nke gị agwa, otu a ka ị ga-esi wee na-eme gịnị? Na-akpaso ụmụnne nwunye gị. Otu a isi eme nne na nna gị dịka nwoke, otu a ka ị ga-esi mee gịnị? Na-eme ndị ọgọ gị. Ụmụ unu mụtalụ amụta, ọ bụrụ sọsọ be nna gị nke bụ nke nwoke bụ ha nwe gịnị? Ha nwe ya. Ụmụ a also belongs to gịnị? Ikwu nne ha. Mele ji si na ọsọ chọba nwata mee gịnị? Ọgba n'ikwu nne ya. Ifulu na nwoke pụlụ njem one ojero sọsịa, nya bụ na ịrapụrụ nne gị na nna gị wee mee gịnị? Wee lapalụ na arụ nwaanyị ka ọ bụrụzie sọsọ gị na ya.
na ịkpọ ikwu gị wee mee gịnị, ịkpọ ụmụnna gị wee mee gịnị, jee nya bụ ije. Nwaanyị unu jele ịnụ, ụmụnne ya mekwala gịnị, pụtalụ. Nya bụ na ewetego ezinụlọ nke ewetego nya bụ ezi wee mee gịnị, wee kpọbata ha n'ime ụlọ. Nya bụ ihe niile so nwaanyị a melụ gịnị, so ya wee bata be gị. Ọ unu ncha bụ nya bụ gịnị, ezinụlọ. Nya bụ na ọ bụrụ na onye jụọ gị ezinụlọ Igbo, ezinụlọ Igbo includes father, mother, children, grandparents, in-law, ikwu nne, ụmụnna, ikwu nna. Maka na otu a ọ dị be nke nwaanyị, otu a ka o mekwa gịnị, ka ọ dị be nke nwoke. Unu afọlụ na ezinụlọ Igbo bara ụba. Life is better when we have it like this. Maka na otu onye anara enyi onwe. Ọ bụrụ na ezinụlọ gị bụrụ sọsọ father, mother, children, enwe onye ya enyi gị, ọ nwunye gị na-eru uju ka ọ bụ ụmụ gị. Life is better, family is better. Otu anyị si wee baa ụba. Ebe a ka anyị ga-akwụsị ihe ọmụmụ anyị nke taa. Ọ ga-adị n'oge na-adịghị anya, oge anyị ga-agakwa n'iru wee na-ewepụtara unu nya bụ njem nchekwa ezinụlọ. Save family is a movement for every Igbo soul. Afa mbụ Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile, na-edekwa na mgbe ọzọ ga-emesianụ.